Na the meaning of this nonsense? Na road gị gị gbara egwu agharị na road, ọ gịnị ọwara? Did I push me? No, ị nene m aka. I push me. Onye ga-agụrụ onwe mmadụ, onye ngwụrụ ụzọ ga-ekwụsị moto n'ome aka. Maka Chineke kere mụ na gị na-abụ ewezụgasị n'ọnwa ihe obiọma ka m gaji ihe n'ihe nne m wepụta ọmụ n'otu ọmụ na ụgbọ ụmụ okorobịa eti gị n'ọnụ, bulie foto gị elu. M nyewere tachi ụmụ okorobịa na ala n'ote gajọ ha ọmụ n'ọnụ, ha bulie foto gị elu, bere gị iwe iwe wara na-agba gị. Ka ihe mee gị ji gbara egwu na road na n'ọtụtụ na akpọrọ egwu Egwu agagharị? Mgbago gbasara gị? Egwu asịbara mgbe egwu n'ime ahịa, gbaa ya n'ime chọọchị, gbaa ya n'ime ọkụ mmụọ, ọ gbasara gị? Ebe m gacha wee ebe kwesịrị ịgbapụ egwu, ihe m gacha bụ ihe kwesịrị ịgbara egwu. Ọ bụrụ m onye chi ọjọọ ga-ahụ ejidị m ego ahụkwana onye ji ego agara m celebrate onye ji ego ọwara na-agbago. Chief Imo, if not for anything, iwu nna mmadụ, iwu nna mmadụ emewere ihe a na Amụ nna mmadụ gị wee wụ nna mmụọ, amụ nna mmadụ iwu diọkpara shi diọkpara ọkụkọ ihe wụ ụmụ m agwara ha gị na ha na-acomplain. Gị mata ebe ngaji ihe ugbo dị ekwu ụka gị mazi onye megebe den taa wụ ọkpụrịkpọ mmadụ ịbịa n'ala Igbo ote ngwa ọbụla akpọtụrụ ya ahụ ote ndị mmadụ na-aba awọ ya gafere na moto ote sọsọ moto ya gbafere ote ndị mmadụ na-akwụrụ attention. Honorable High Chief Sir Kelvin Jumbo, the CEO of Sublime Group and Kevin Jumbo Foundation. Spare me that nonsense. For some spare ya. Onye ọwụ Jesus Christ iji jiri left and right elele jisi gị uwe gị yi azụ bụrụbụrụ akpa nna amaghị ọwụ jike ka onye ara agbado. This nonsense gịnị? Everyday gị na-akparị anyị, disgrace anyị up and down. Onye ọwụ Jesus Christ? Ọ bụrụ ma ọ maka etu m siri kwado wute gị mellow down. Mistake is always ọghọm, nwere onye dị above mistake. Etetere m n'ụra atọ na time agaala ọ nga m mega ọsịsọ eledị m anya. Hey. Ọ bụrụ na ihe nwunye m nọ n'ụlọ ya leruo m anya, mana ọ ya ka eji asị nwoke lụọ nwaanyị gị na-eme eme nwoke na-eme nta, nwunye ya na-eme imo, nwunye m anọdụ ya. So nwoke a nwe ezigbo mmadụ, o nwere heart of nsi obi mmadụ nọ ya n'ime. Onye ga-ahụ ka nwa ogbenye na-ebe akwa ya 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 hichara ya anya mmiri. Ifuru nwanne anyị nwoke wụ Prince White, Prince White the billionaire, Prince White ịhụ nke ọkọ gị akụkọ nwoke na ote Prince White kọkata si nna m ihe ndị billionaire ibe gị ya sọ nga ha na ha awayara mmanụ billion billion na account sa na ama m gana m na ama ọ ga-awa ya agara m abịrịba. First son, ọ bụ ihe butere egwu na mgbaja ime egwu ndị abịrịba ote na-esi agba ya eburu ihe ahụ dị ka isi mmadụ atọ etiga ya ote, etiga ya ote, etiga ya ote, buru ụdị okpu na ote ekpudo ihe ahụ bịa gbara ahụ ọha buru ya n'isi. Chere ka ihe m na-agwa gị. Chere ka ịhụ ihe, ịhụ ihe m gwara gị. Aga m eme eme ihe ọla eme kpata ego adịghị eme ihere mkpụrụ ya ote ndị ewere ihe. Chief, mbanụ. Ndị ewere ihe ote tere anya agịla aga ekwu ọwụdụgo onwe ahụ wa ahụ ọtọ ka mgbọ ọwụdụgo ụgba ewete mburu ya n'isi ya te lewe anya abịrịba. First son, ịma egwu ndị abịrịba pụta na-ese eme ya ebiri ote ya na ele ya etinye ọnụ. Hey! Hey! Kamgbe 2 day ka m bidoro rehearsal ala na-eme ya otu ahụ niile agwụla m ote m nọ m na-eme m na-ama mmiri ọkụ, m na-eme m na-ama mmiri ọkụ, okwu m ọ pụọla, m na-eme m na-ama mmiri ọkụ ama amaghị anọ mmiri ọkụ ka enweta onwe m. Ịghọtago? Ọ dịghị izi o so 2 days ka mmiri ahụ agwụla m mmega emega mee ya ka ndị abịrịba mezie je ya na the whole event tata gị masị na ọ n'ụlọ ọgwụ ka m ga-end up, mana onye m gajere wụ onye na-eleta mmadụ mgbata bedo ọrịa ọ ga-abịa ileta m eleta. So biko iwe wele gị n'ihe m mere. Hey! Blood of Jesus Christ. The blood of Jesus. Ọwụ gị na-ekwu. Ugbu ka o doro m anya na iwu onye ara. Ara ha abịala, ọ bịala. Lenu, efi m n'ọhịa ka iji akpọ ụwa obiọma. O doro m anya na iwu onye ara. Isi obi dị ka ị ga ahịa. Ime ha ka ị na-aga. I swear to God, ebe ọbụla ị gara na ị ga-apụ ara n'ụzọ. Ime ha ka ị na-aga. Ebe ime ahịa, nna mmadụ. Ịpụ na arụ abịa egwu atọ onwe gị. Isi isi gị. Disgrace ka iwu. Ahụ m nna mmadụ gụnwa ụdị ọkpara ekwensu amụ nna mmadụ iwu dị ọkpara ekwensu nru disgrace gị wụrụ gị wụrụ lala grace gị wụrụ edi grace egbe eluigwe gbagbukwa ego onye oshi ndị mmadụ aghachirila gị na-aga hobe street by street etu nga ị ga-amakpo otu ekosiri akwa ha iche na m amadụ onye wụlakwa aka ahịa onye ụfụ obi maka na ịnụ na na ọwa ahụ ọkpụrịkpọ mmadụ onye na-enyere mmadụ aka sị onye na-emere mmadụ ka a ga-emere gị mee mmadụ appreciate ndị mmadụ eme gị appreciate. Honorable High Chief Sir Kevin Jumbo ọ bụ onye nwere obi mmadụ. Ọ da ahụ ka mmadụ na-ebe akwa, ya luko ewe ya hụ ka ị na-ebe akwa, ya hichaa gị anya mmiri. Ọ wụ omere ụmụ ogbenye ka ọ na-emebedịrị m mgbe ọ ga-emere m ya taa. Onye m jesi m ebu n'oge gaba gị pụta nga asụsụ achị ọnụ, ị na-akpọkwa m iyi, gbamakwa ọhịa ebe ahụ ị gaje. Abịrịba first son, ndị abịrịba niile ga-agwụ n'ụlọ. Ihe ụdị egwu niile dị iche iche n'ala abịrịba a ga-agba ya nga ahụ taa. Ha na-agba m na-agba ọwụdụ mụnwa ga-awụ last. Idiot, ị bịakwara kwụsị m, kwụsị m. Egwu ọma m nọ nga na-agbara agbara agbara the CEO of Sublime Group of Company. Nonsense. Hey, ọ ga-akwụ akwụ. Hey, ekwukwe ahụ abịala m. Oh, Mumu, not too much. Ahụ niile emenwọ m jijijiji ka ọgụgụ arị ote mgbe m na-agachi n'elulo ọwa ambulance ka a ga-eji ebu m elu. Hey! Ndị abịrịba shikwuru iko ihe ka ha ga-ebido n'event gbabinye gbachaa ya, still larụkwa bịakwa ọzọ echi. Sọsọ na road ote na 2 day rehearsal ka m mere. Akpụ apụọla m n'aka. Otu ọbụla ọ sịrị ya wụrụ, agaje m this birthday taa. Mama agadi gị mara na ụmụ onye oshi, maka ana m a-like ebe a na-eri eri karịa ebe a na-ebe ebe. Onye nwụkwa agaberi ya, mana ka ewe oriri ka erige taa. Bịa bịrịba first son, ọ nwanne m nwoke ka ịwụ iwu iwu, a man of into accountancy, iwe ezigbo mmadụ. Ihe dịka ga akụla anyị, ihe dịka ga akụla anyị o. Anyị nwe ụdị mmadụ gị iri n'ala Igbo, ala Igbo ga-awụ ebe ọma. Ụdị onye ga-awụ gị rite naanị gị, sọsọ ụmụnne gị ị na-enyecha nye ndị na-amadụ onye ha wụ. Otu ị ga-esi akpọ m na phone ugbu ọ wụ oke m ọ ihe m na-eche maka ma zagbulikwe call gị ma ị kpọọ m, because Prince gwara m agwa na ị ga-akpọrịrị m na phone, sị m thank you for coming. Egbe eluigwe ka ị bịakwara, sị m gbagara. Ara ara zukurukwe gị n'ụzọ ebe wee gaje. Nonsense. Hey! Tuntururu, tuntuntu, tuntururu, turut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 u. Happy birthday, son. Happy birthday, son. Tan, tan, taran, tan, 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 tan. Tururu, tuturu, tutu. Happy birthday, happy birthday, happy birthday, son. First son. Happy, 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 happy birthday, birthday, pam, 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 pam. Tururu, tuturu, tutu. Hey! Ọ ga-akwụ akwụ taa, ha! Ọ ga-akwụ akwụ taa, ha! Onye isi, pam, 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 pam. Hey! Happy birthday. Hey! Happy birthday, happy birthday, pam, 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 pam. Hey! Ta, ta, ha. Pam, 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 pam. Hey! Pam, pam, pam. Hey! Ihe m ga-eri taa wụ tọtọ. Ụzọ esi aga weta.